Onne onye bụ gị Orimiri Orimiri Haber omenala anyị ka anọ omenala anyị ka a na-eme anyị nugo ka anyị bụ nwa gị nwaanyị bụ ọṅụ ọma Egwuonwu enugo ka ọ kpere onye niile ọ kpere bụ iwe ọma ka ọ na-arịọ esiela gị bụ Orimiri batalụ ka ndụ mmiri ka unu gadebe ya arụ unu gbadebe ya ụgwọ mana tinye n'aka solumie ka unu wee dozie ọnọdụ solumie ka unu wee wetaweli iwe ọma ọ ife ọ na-arịọ unu edo ka m ji iwe ọbụla mebiri emebi anyị si na anyị kene iwe Orimiri Haber kene nwaochi kene ezumezu Orimiri ma obizi unu niile zukọta ọnụ iwe si na Namkpu na Mbaukwu na Ebeteghete ka unu niile zuo oke wuru ịchakịrị ebe ọbụla osi na-ebi ọ sị na ọ bụ ọkwanye anwa bụ nwa Ebeteghete na ọ bụrụ anya anwa bụ nwa Ebeteghete wee sị na iwe niile bụ ọra mmụọ ya na mgba egolu ịchakịrị nwaanyị anyị bụ nwa egolu mmadụ bụ na Ebeteghete na Namkpu na Mbaukwu a sị ka unu niile bụ ọra mmụọ ka unu zukọta n'Orimiri ọnwa ka anyị bụ nwata ka anyị bụ na-awụ arụ na-arụ nwere nke anyị ma si ewere aka nwata wee kwado unu bụ Orimiri wee na aka ndị eze ka unu nabata aka nwata anaghị ajọ nne na nna ya njọ n'ọnụ unu mana o nwere ọnọdụ a na-enye unu na ele esi akwado unu mana nke ewugodu ka unu lutegodu nso ka unu lute bata na ngwube Egwuonwu Agbia ka e wee wekọta Orimiri ndị ọzọ ote mmiri ndị ọzọ mmiri be nna ka e wee wekọta nwa mmiri be nna unu niile wee nọkọ ka a wee bukọta unu ọnụ unu aghara agba ngenge na agbara ngenge ọ na-abịa nọ ngenge agbala ọnya bụ iwe na-afụ ụzọ a wee sị ka unu ghara imezi iwe akaja ghara imezi iwe akụlụghị ghara iwetazi iwe mmechi iru were wefure na ọnya ka anyị na-ayọkwa n'ụlọ wee sị biko nụ edo na ọ ga-edoro ya bụ ọṅụ ọma Egwuonwu na Eke ọ ga-edolie n'Oye ọ ga-edobelie na Abụ dolie na Nkwọ ihe ọbụla mebiri emebi ka unu dozie ya n'ọnya ka anyị na-ama unu edo wee sị na unu dozie nke iwe mebiri emebi ka ọ dị mma dụwa mma na Eke dụwa mma n'Oye dụwa mma na Abụ dụwa mma na Nkwọ a sị ihe ọbụla bụ ajọ iwe unu ya ebufu dozie na iwe mebiri emebi adụle ya ile na Eke adụle ya n'Oye adụwala ya n'Ala ya adụle ya na Nkwọ wee na-ayọkwa unu nwaochi unu ya edozi iwe mebiri emebi ọ dụle ya mma na Eke dụwala ya n'Oye dụwala ya n'Ala dụwala ya na Nkwọ anyị si unu bụ ndị iyi ụwa anyị si na anyị kenele unu kolo na Agbọbịa anyị si na ọnụ na-akụ egwu a nara abụ anya ọnụ na-agwa onye ahụ nke ọ ga-eme nke ekwesịrị onye ahụ na-eme ya n'anya mmadụ ọ bụla ajọ iwe n'anya mmadụ ọ bụrụ iwe gbasara na-ala n'anya mmadụ ọ bụla iwe ekwesịrị ekwesị mana unu na-eme ya azị na taa na o bugo na ndụ ya bụ ọṅụ ọma Egwuonwu o wee sị na unu na ya ga-atọwa ụtọ dịwa na mma ọ ga-ebe olu unu na oyi wee sị na ihe anyị kwuru na anyị kwupụrụ ya n'ọgbọ ka anyị ji kwuo ọgbọ ka o ji ya dị ele anyị si nọ n'ọgbọ ka anyị kwulie ka ọ gazieli ya ọ gaziela ezinụlọ anyị gọziela onye ọbụla ibe anyị kwuru anyị si biko nụ na ọjị ka nji n'aka wee sị na ọjị nji bụ ọjị udo ọjị bụ n'anya ọjị nrata oke ọjị na-achụ ndị ajọ mmadụ ọjị na-achụ ndị ajọ mmụọ na ajọ iwe ọbụla ka unu wofuru ya wee tere ezigbo iwe anyị si na ele anyị kwuru ka ọ ga-adụ nwoke ajọ mmụọ aghara agbaghị ya ajọ mmadụ aghara agbaghị ya ajọ nwoke aghara agbaghị ya ajọ nwaanyị aghara agbaghị ya elu unu bata unu ga-adụ ele nwere ihe ga-emeketa unu ewobe iwe esi na unu anaghachi na obi unu na anara emetụ unu mma a sị na ha emetụ unu mma unu awụgokwunu nke ụmụnwa na-eme
akwa ana m eme oke m nwere ike na akwa abịa m n'obu unu bịakwa mee ihe mmemme mee oke akara m mee ka ume m ụra abịakwa na unu nọ n'obu nọ na unu si na ọ ga-elute elute ọnya ka o ji bịawa maka na owu nne na ama owu chi anara eke onye ọbụla na-azọ isi onwe dịka ele anya onye ọdụ na mmụọ anya si kwu o wee sị na ọnya ka anyị ji welu o ji bịa na ọ bịagokwa anwụ ego niile o wefụtara o ji agbagharị ibe ka unu kpọchiri okwe na-ewetara ego tiwewelu ozu ego na biko na-ayọ ka m na-ayọ unu ka unu weta nke eji adọ ọnọdụ unu ọnya ka ọ na-ayọ weta nke o ji edozi mmụọ anya ma chi ma mmụọ ndị ọzọ ka o wee dị mma ka o wee gụrụ zulu ele ka anyị na-ayọtakwa n'isi nwanne nwaanyị wụ ụka maka ka unu metụ wotu na-etinye mmụọ anya na ka o kwete n'unu onye ihe alụlụ mmadụ ọlụ onye ahụ yi ekwenu kwedugonu na onye ahụ kwenu ọla wee dị ele onye ihe gị na-alụlụ ọlụ were mkpụrụ obi na-akọ nsị were mkpụrụ obi na-akọ nsị ọla ghara adị ele maka na onye ahụ ekwetere na onwe enye na mmụọ ya wee sị na onye ka anyị ji were ayọ unu ka unu biko nye mmụọ vufu unu ivu alọ anyị ma na unu wuru na o ketara oke na be unu na obu unu ka unu were ele anyị si ayọ ka unu wee melie ebere ka ọ bụtara mmadụ malụ mmadụ amalịa ya na mmadụ kwuo okwu ka ọ ghọta ihe mmadụ na-ekwu mmadụ okwu nke ka mmadụ ghọta nke ọ na-ekwu biko nụ na-ayọ anyị na-ayọ unu anyị wee sị biko taa na ọjị n'otu ka anyị taa nụ n'ibe n'aha Chukwu na ndị oriri ezumezu niile ya lee nnọrụ anyị soro soro ibi ele na anyị kenele unu anyị ekene nwochi kelee gị wụ Orimiri Haber ọ na-arụgokwenu ka o si gbatakwuru ezu ụka arịrị ugo atọtuo ngide anyị ewere ọjị nke ya bụ ndado a na-adado anyị bụ mmadụ na ya nwaanyị anyị si na mbunye elu ka a ga-enyezi anyị si na ọjị unu n'ugbo ezumezu niile na ọjị unu bụla na ibe ọzọ anyị na-arị unu unu ya ama anyị zuru ọbụla ya ewetire mmebi ka unu ya ewofu wee tere iwe ọma na anyị kpere ya n'ọgbọ ka anyị ji kpee ọgbọ ka o ji ya dị ka ọ weta mmiri ọkụ mmiri ọkụ ka anyị na-enye unu anyị nara enye unu mmiri ọkụ ka anyị nye unu mmịa ka unu ghasaba iwe ma ka unu mebie iwe ma a na-enye unu ebe ahụ anara aba ka unu baa jee wetara iwe ọma tụbụ ha na ajọ iwe ọ nara enye unu ka unu nwee ọkụ unu kpara aghara ụwa enụ mmịa ṅụọnụ na eke ṅụọnụ n'oyi ṅụọnụ na abụ ṅụọnụ na nkwọ anyị sụ ọgbọ ka anyị ji kwuo ọgbọ ka o ji dee ọ na ọgbọ ka anyị na-enye unu ka unu nwụzuo udo bụ wee chịa ndị ajọ mmadụ na ndị ajọ mmụọ o metere evu n'iwe anyị kwuru ụlụ mma agha azalụ ya ụlụ mmadụ agha azalụ ya ogwu na ụka nwoke na nwaanyị ka unu ya akwafere agha ibe ụtọ ka atọ ọtọta iwe ọ bido taa na ụnụ na ya atọwa ụtọ ụnụ na ya adụ n'ụtọ dịwa eze nwoke Orimiri dịwa eze nwoke ite ego eze nwaanyị Orimiri eze nwaanyị ite ego ndị iyi ụwa ụmụ agbọghọbịa na ụmụ okorobịa ụtọ ka anyị na-ekwu n'ụnụ na ọnwa ụmụ Egwuonwu bido taa tọwazịa n'ụtọ ụnụ na ya atọwa ụtọ na eke ụnụ ga na-atọ n'oyi ụnụ ga na-atọ na agwa na-atọ na nkwụ anyị si n'ọnya ka anyị na-ekwu n'ụnụ na ya atọwa ụtọ unu ya na-atọ n'oyi na-atọ n'agwa na-atọ na nkwụ unu mana o nwere ọnọdụ unu na anyị na-enye unu
ka ihe ọbụla dị ọkụ na ndụ ya ka o ruo oyi n'ọrụ anyị mere ka anyị ji enye ya enyi ọgbọ ka anyị ji kwuo ọgbọ ka o ji ya dee ọgbọ ka anyị kwuru ndị si na ọ na-eweta ọgbata ube na o nwere ka ọ ga-aga anyị si onye ahụ ya eti isi iwe a na-eme wee nwee isi ọrụ anyị kwuru anyị ekene gị wee eze nwoke ite ego dị na ezumezu Orimiri iwe niile si n'Orimiri nọ ihe dị mma ka ọrụ wee sị na iwe ụtọ ka anyị na-ekwukwe na unu ya ewefuru ajọ iwe emeli iwe nkụbịa ajọ iwe ka ọ fụọ ka unu weta iwe dị mma iwe dị mma ga abalị a ọbalị ọbara ụmụnna bala obodo bala ezinụlọ n'ọnụ ọgụ ka anyị kwuru ọbalị isi ọbara agụba anyị si ụtọ ga-atọ ọtọta iwe ụnụ na ọṅụ ọma ya atụrụ ụtọ anyị kenere gị Haber Orimiri Haber kene nwochi anyị si na ike kene ndị ihe ụwa ụtọ onye iwe na-ewe ya bụzala odo n'igwu ọgbọ ka anyị ji pịa ọgbọ ka o ji ya dee ụtọ ka anyị na-ekwu ụtọ ka atọ ọtọta iwe ma onye si na ọrịa adịghị otu isi ebe a na-eme wee nwee isi onye aṅụọ mmiri gbagbuo onye ahụ ọbịa ya egbuo onwe ya n'ọrụ anyị kwuru na ọrịala anyị kwuru ka ọ ga-adị anyị kenere unu anyị kenere unu anyị ekene unu anyị ekene Orimiri na akpọkụ oge wu Orimiri wuo Orimiri Haber anyị si na ọgbọ ka anyị ji ọgbọ n'aka anyị ji ogu anyị jikwa emele ngene ọ n'isi ya bụ nwa unu ruo ọṅụ ọma Egwuonwu na ya bụ Orimiri gị wu Orimiri Haber na ịbarutegokwe na be nna ya ibe ahụ na-afụ ụzụ na ndụ ya ibe ahụ na-eme ya na ọ nara aghọtacha onwe na bido taa na ọ ebido ghọtaba onwe ya nọọ ibe anyị kwuru ka ọ ga-adị ajọ mmadụ egbochi ajọ mmadụ aghara egbochi eweta isi ṅụọ mmiri a sị Orimiri unu jide onye ahụ nọọ ibe anyị kwuru na ọgbọ anyị ekene unu nke unu dịrị na aghara awụ ya nkụ